nwanne anyị nwaanyị bi na mba United Kingdom bịa kọọlụ m ihe a maka di ọ jọgburu onwe ya na-asị ọ m kọọlụ ya di ka ọ ma akọ na gegodi na ntị ka m kọọlụ unu daalụnụ ihe nna anụ n'ụtụtụ adịrọ m obi mma maka na nwanne anyị nwaanyị akpọọ m wee na-akọrọ m na-ezunye m ori ụka sị na in 3 years na ọ ya arapụ di kedu ebe nwanne anyị nwaanyị a bi o bi na mba United Kingdom o wee bịa kọchalụ m ihe and nwaada anyị a bụ mama mmadụ bụkwalụ nne nwaanyị bụrụ nwunye mmadụ wee na-agwa m na ọ ga-arapụ di in 3 years time 3 years wee si ya ogene na-emekwa o si na ihe di ya na-eme ajọgbugo onwe na ọ yazi atọrọ let nwunye nka wee si ya ka ekwe n'ihe ọ bụ fama na-eji bịa o si na onyigo na ọ bụ onyele mmagba ọ bụ onye n'aka nke mba ọ bụ onye na nke mba na ọ bụ agada gbachiri ụzọ ọgbachi ụzọ oju ogịga oju ọchịcha ga mba chacha mba ọ sị na ọ nara anụli okwu ọ gwa gị egbu ya nke agwa nke maka sị m ya gwa n'ihe okwu o si na ọgwakọta gị ọ nara ekwe mana ihe na-ewute m na-ata m ata na-ewutesi m ike bụ na ọ bịa kọọlụ m arụ ọnwụ die niile arụ ọnwụnwụ dị edu ụzọ ịtọ anti ọdụ kronik ya bụ ọ bụ ihe kara aka na aya die ịghọtago and ịma na obodo oyibo arụ na-ayago di gị fa ga-eme arụ na-aya gị n'obodo oyibo ihere efe ilu ya maka ọgwụ bụ free a ga na-enye gị ọgwụ a ga na-emekwe gị a ga na-eme gị na-ama na-eji ị ga-ebilidekwe ndụ gị ka nka na-ama na-eji onwe gị ewere ọgwụ nye anyị na-elizi ọgwụ ka nri na-aṅụzi ọgwụ ka mmiri ị na-ama na-eji onwe gị onwekwa onye ga-ama na arụ adọrọ gị ma ọ bụrụ na ị kọrọlụ mmadụ so ọnya ka obodo oyibo ji dị mma so ọ bịa na-akọzili m ihe a na di ya nwekwere ọbara nkwanye elu nwekwe nke nwa nwa Amerịka osi ọya shuga si na ọnọkata kịta ọba kronik baa CKD mean chronic kidney disease ọ bụ ihe omenye ọsị na ọba anya ihe a ka mmadụ na-ewu isi dị ọsị na ọnọkata ọba anya ọ na-abịa ị na-agụ akwụkwọ ndị nọọsụ ị kwesịrị ịdị na-eneti ị na-esili akwụkwọ ndị na-eredus nnu na-eme ka ọ dị ya mma ihere agbanarị ya maka ịnwe anụgo bụ na ụlọ anụgo o nwere ajọ omume imekwetebe a na-emekwete mmadụ gị na onwe gị ịdagharị ya maka anaghị adụ oke na-abụ n'ọnụ ụlọ ọ naghị adị mma ofu na-abụ oke ofu ke na-abụ nwunye so ịatị aka nwunye ọ dị mma ịghọtago so ihe na-ajụ unu kịta bụ ọmụ bulie akụkọ ọnụ jee kọọlụ di ya bịa na ihe nwunye gị na plan in 3 years time and nwunye nọ second year nursing ya na ya ka bikita na-esi na-eli na-amụrụ ya ifugokwe ihe na-akọkwala unu bụ ka unu mụta ihe gị na mmadụ bụ na-esi na-eli nọrọ nnọọ ka na-akpọli ohu ọ na-aplan leghị ihe in future in 3 years and ọ bụ ka ndị ọcha si aplan ihe ndị ọcha na-aplan ihe in 3 years ị mana ndị ọcha bụ fafụ gị ka ị na-eme ihe fa agba gị nkịtị ị na-eme fa na-agụkọ ya na-esave evidence na-esave a na-ese gị foto na-erekọdụ ya ama njide gị kutuo gị ozugbo maka o nwere ike ejide gị kutuo gị gọnarị fa ga-emelide jidecha evidence many one mgbe a ya apịatụ gị ịbịa ka egosi gị evidence imechi ọnụ ọ bụ ka fa si eme o nwere ike kịta fa na-eme investigation ma ị na-eme ihe a na-eso gị a na-evidio gị a na-achịkọ evidence ọ bịa ka onye a na-eme ya bụ 3 years na ọ ya arapụ di maka gịnị ọ sị na di ya na-akpa aja agwa ụmụnne ihe nke a karịkwa ma ọ dị m nwutere nne ọ bịa ka m ji bịa na-akọpụtara unu wee si unu kedu ihe m na-eme ọ bụ m tụtụrụ ihe a jee kọọlụ di ọ bụ m tụtụrụ ya une o si kọlụ m ya jee kọọlụ di nye nyere aka ka di ya wee chekwa onwe ya mara ihe ọ ga-eme ka ọ mụ rapụta maka anara m alaike itinye ọnụ na ikpe di na nwunye ma ọ bụ nwunye bịa kọchalụ m ihe ọ sịra m kọọlụ di mbuli eje kọọlụ di olee si m ọsị m kọọlụ di ya mana ihe dịzi m nwute bụ na ọ na-agụ akwụkwọ ọgụcha ka ọ rapụ andị arụ adịrọ di ya ndị ọ na-amụ nọọsụ ọ ga-enye aka na-enete di ọ chọzie gbanarị ya ọ dị mma biko unu kwugodi uche unu ọ bụ gwana mma gbalịrị anya ọ bụ na unu si m agwa na nrapụgodi njide ọnụ maka wee na-eche ihe mmemme ịghọtago
ndewo na ụmụnne afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom bụ mba Eliza ka m si wee na-ewetara unu ozi ọma. Ndewo na onye ọbụla chekwa ezinụlọ ya maka na ezinụlọ amaka. Ka emesịa.